ga-achọ ịbịa soro anyị kwe ka ha bịarute n'udo. Ndị na-enweghị ike ịbịa, gọzie ha, kpee ka ụbọchị taa dịrị mmadụ niile mma, ka anyị ghara ịkpafu n'ụzọ ọbụla, kama ka anyị nọgide n'ime gị ruekwa mgbe anyị ga-ahụ gị ọzọ, n'aha Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen. Abụ anyị ga-eji malite ofe ndụ abụ abụ nọmba 197, abụ 197. Jesus
biko anyị ga na-aga n'iru n'ime ofe nrọ anyị n'ụtụtụ a si n'ile anya n'ime ekpere nna abụ. Biko welite ekpere nna abụ page number 1. Ekpere nna abụ page number 1. Mgbe onye na-emebi iwu si na mmebi iwu ya nke o meworo chegharịa mee ihe ekpere n'ikpe na n'ezi omume, ya onwe ya ga-eme ka mkpụrụ obi ya dị ndụ. Ọ bụrụ na ya sị na ya enweghị mmehie, anyị na-eduhie onwe anyị, eziokwu ahụ adịghịkwa n'ime anyị. Ọ bụrụ na ya ekwupụta mmehie anyị, ọ bụ onye kwesịrị ntụkwasị obi, bụrụkwa onye ezi omume, ka o wee gbaghara anyị mmehie anyị, sachapụkwa anyị na ajọ omume anyị niile. Ụmụnna m hụrụ n'anya nke ukwuu, akwụkwọ nsọ na-ezi anyị n'ebe dị iche iche ka anyị kwere ọtụtụ mmehie anyị na ajọ omume anyị, ka anyị kwupụta ha, ka anyị ghara izobe maọbụ kpuchie ha n'iru Chineke bụ nna anyị nke eluigwe, nke pụrụ ime ihe niile, kama ka anyị kwupụta ha n'obi dị umeala, nke nwayọọ, nke nchegharị na nke ịnụ okwu, ka anyị wee nata mgbaghara mmehie anyị site n'obi ọma ya na ebere ya na-adịghị agwụ agwụ. Ọ bụ ezie na o kwesịrị ka anyị na-ekwere mmehie anyị n'iru Chineke n'obi dị umeala mgbe niile, ma o kwesịrị ka anyị na-eme karịa otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa n'otu, ka anyị kelee ya ekele n'ihi oke ihe ọma niile nke anyị natara n'aka ya, ka anyị gosi otuto nke kwesịrị ya n'ezie n'iru ọra mmadụ, ka anyị nụrụ okwu ya nke kasị dị nsọ, ka anyị rịọ ihe niile nke kwesịrị anyị na-akpa anyị ma na-arụ ma na mkpụrụ obi nke anyị. Ọ bụ n'ihi nke a ka m na-ekpere unu, na-arịọ unu ka unu ra nọ n'ebe a ma ndị nọ n'ụlọ, ka unu soro m n'obi ọcha na obi dị umeala wee jee n'oche eze amara nke eluigwe. Biko ka anyị gbaa ikpere na wee kwupụta mmehie. Mmadụ niile, nna nke ihe niile, nna nke Jesus Christ, onye na-achọghị ọnwụ nke onye mmehie, kama onye were ike ka anyị gụọ ya ọzọ. Nna anyị nke pụrụ ime ihe niile, onye kasị ebere, anyị ejehiewo kpakpa n'ụzọ gị dịka furu efu. Anyị sokarịrị izuzu n'ọchịchọ nke obi anyị, anyị emebi iwu gị dị nsọ, anyị arapụ ihe kwesịrị ka anyị mee, anyị emewokwa ihe na-ekwesịghị ka anyị mee. Ezi ndụ adịghị n'ime anyị, ma gị onye nwe anyị mere anyị ebere. Anyị ndị ọjọọ, ndị dị mere ebere, Chineke rapụ ndị kwupụtara ihe ọjọọ ha mere, weghachi ndị na-echegharị uche ha dịka nkwa nke ikpere mmadụ niile n'ime Kraịst Jizọs bụ onye nwe anyị. Kwee nna nke kasị ebere n'ihi ya, ka anyị wee si ugbu a dịba ndị dị Chineke na nke ezi omume na ndụ anya udo, ka otuto wee dịrị aha nsọ gị. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, nna nke onye nwe anyị Jizọs Kraịst, onye na-achọghị ọnwụ nke onye mmehie, kama ka o si n'ajọ omume ya pụta ka o wee dị ndụ, onye were ike na iwu nye ndị ozi ya ka ha gụkwara ndị ya ntọpụ na mgbaghara mmehie nke ha ebe ha chegharịrị. Ọ ga-agbaghara tọpụkwa ndị niile chegharịrị n'ezie, ndị na-ejighị aghụghọ kwere ozi ọma ya dị nsọ. N'ihi nke a ka anyị rịọ ya ka onye anyị ezi nchegharị na mmụọ nsọ ya, ka ihe niile nke anyị na-eme ugbu a tọọ ya ụtọ, ka ndụ anyị fọdụrụ wee si ugbu a na-adị ọcha na nsọ, n'ikpeazụ ka anyị wee bịa n'ọṅụ ebighị ebi nke ya, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe, ka emekwa otu ahụ n'ụwa. Nye anyị nri taa nke ga-ezuru anyị ụbọchị taa. Gbaghara ihe ọjọọ niile anyị mere, ka anyị nwe anyị si gbaghara ndị mere anyị ihe ọjọọ,
edubala anyị n'ime ụwa ma dọpụta anyị n'aka ajọ ihe n'ihi na alaeze bụ nke gị na ike na otuto mgbe niile mgbe niile. Amen. Onye nwe anyị meghe egbugbere ọnụ anyị. Chineke zọpụta anyị ọsọ ọsọ. Biko bilienụ. Otuto dịrị Nna na Ọkpara na Mmụọ Nsọ, otu ọ dịrị na mbụ, ọ dị ugbu a, ọ ga-adịgide otu a, ruo mgbe ebighị. Tobenụ Onye nwe anyị ịta. Abụ ọma nke dịrị ụbọchị taa. Abụ ọma 15, Psalm 15. Ọ nọ na mpempe akwụkwọ ebiri ebi na the program. Ihe mmụta nke mbụ nke ụbọchị taa ga-esite n'akwụkwọ Micah isi nke 6 bite n'amaokwu nke mbụ wee na nke 8. Micah chapter 6 beginning from verse 1 to 8. Biko nụrụ ihe Jehova na-asị, bulie jee ikpe n'iru ugwu niile, ka ugwu nta niile na nụkwa olu gị. Unu ugwu, nụrụnụ okwu ikpe Jehova, nụrụkwanụ unu nta ntọala ụwa nke na-anọgide mgbe niile. N'ihi na Jehova na ndị ya na-ekperịta ikpe. Ọ bụkwa Israel ka ọ ga-eruso ụka. Ndị m, gịnị ka m mewuru gị? Ọ bụkwa gịnị ka m jewuru mee ka ike gwụ gị?
gbaa ama megide m n'ihi na m mere ka isi n'Ijipt rigopụta. Ọ bụkwa n'ụlọ ndị oru ka m gbapụtara gị, m wee ziga Moses na Erọn na Miriam ịga n'iru gị. Ndị m, biko cheta ihe Balak bụ eze Moab gbara n'izu, na ihe Balaam nwa Beoa zara ya. Cheta site na Shitim ruo Gilgal, ka unu wee mara ezi omume niile nke Jehova. M ga-eji gịnị bịa n'iru Jehova, rube isi n'iru Chineke dị elu? M ga-bịa n'iru ya chịrị ihe àjà nsure ọkụ, chịrị ụmụ ehi gbara otu arọ. Ọ ga-atọ Jehova ụtọ. O nnu kwuru nnu ebulu, ma ọ bụ oru nnu kwuru oru n'iri n'iyi mmanụ. M ga-enye ọkpara m n'ihi mmehie m, mkpụrụ afọ m niile mehie mkpụrụ obi m. Gị mmadụ, ọ ga-esiwo gị ihe dị mma. Ọ bụkwa gịnị ka Jehova na-achọ n'aka gị, ma ọ bụghị naanị ime ihe ekpere n'ikpe, na ihe ihu ebere n'anya, na iji obi umeala soro Chineke gị jee ije. Ka bụ okwu Chineke. Tidium Laudamus, on page 4 of our program.
let's see for the second reading. The second reading comes from 1 Corinthians chapter 1, verse 18 to 31. The message about the cross is foolishness to those who are perishing, but to us who are being saved, it is the power of God. For it is written, I will destroy the wisdom of the wise, and the discernment of the discerning I will thwart. Where is the one who is wise? Where is the scribe? Where is the debater of this age? Has not God made foolish the wisdom of the world? For since in the wisdom of God, the world did not know God through wisdom, God decided through the foolishness of our proclamation to save those who believe. For Jews demand signs and Greeks desire wisdom, but we proclaim Christ crucified, a stumbling block to Jews and foolishness to Gentiles. But to those who are the called, both Jews and Greeks, Christ, the power of God and the wisdom of God. For God's foolishness is wiser than human wisdom, and God's weakness is stronger than human strength. Consider your own call, brothers and sisters. Not many of you were wise by human standards. Not many were powerful. Not many were of noble birth. But God chose what is foolish in the world to shame the wise. God chose what is weak in the world to shame the strong. God chose what is low and despised in the world, things that are not, to reduce to nothing things that are, so that no one might boast in the presence of God. He is the source of your life in Christ Jesus, who became for us wisdom from God and righteousness and sanctification and redemption, in order that, as it is written, let the one who boasts boast in the Lord. This is the word of the Lord. Please may we rise and lift up the white liturgy book to page 9. Please, page 12 of our liturgy book. Okwu nke ndozi on page number 12A. Okwu nke Naịsịa. Ka mmadụ niile sị, anyị kwere n'otu Chineke bụ Nna nke pụrụ ime ihe niile, onye kere eluigwe n'ụwa. Anyị kwere n'otu Jesus Christ, ihe nke pụtara ezi Chineke nke pụtara n'ezi Chineke, onye a mụtara amụta nke eghe onye nna nna ya bụ otu ụdị, onye site n'aka ya weta ihe niile, ihe anyị bụ mmadụ na n'ihi nzọpụta anyị, o siri n'eluigwe rịdata, onye nsọ, onye amaghị nwoke, Mary,
nsọ anyị kwere n'otu baptizim n'ihi mgbaghara mmehie na ndụ ebi. Onye nwe anyị nọnyere unu, biko ka ekpere Chineke. Jehova, mee ka ihu ebere gị ekwu anyị ụzọ. Jehova, zọpụta ndị na-achị obodo anyị, were ebere n'olu anyị ma anyị kpọkuru. Jehova, were ezi omume yikwasị ndị ozi gị, mekwa ka ndị Jehova, zọpụta ndị nke gị, gọzikwa ihe. Jehova, nye udo na mgbe anyị, n'ihi na ọ dịghị onye ọzọ na-alụrụ anyị ọgụ ma ọ bụrụ na anyị. Chineke, mee ka obi anyị dị ọcha n'ime anyị. Sọnde nke anọ ka Epiphany gara. Kolekt nke dịrị ụbọchị taa, ọ nọ na mpempe akwụkwọ ebiri Y program. Chineke, onye maara na eguzoro anyị n'etiti ihe ize ndụ dị ọtụtụ dịkwa ukwuu, ya bụ na anyị apụghị iguzozi ọtọ mgbe dum n'ihi adịghị ike nke mmadụ anyị bụ. Nye anyị otu ike na nchegide ahụ nke ga-akpagide anyị n'ime ihe ize ndụ niile, bubigikwa anyị n'ime ọnwụnwa niile, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Kolekt nke abụọ n'ihi udo. Chineke, onye wetara udo, onye hụrụ ịdị otu n'anya, onye nke ịmara gị bụ inwe ndụ ebighị ebi, onye ofufe a na-efe gị bụ ịpụzụ n'oru dum, na-alụrụ anyị ọgụ bụ ndị ọrụ gị dị umeala n'obi na mmegide niile nke ndị iro anyị, ka anyị ghara ịtụ egwu ike onye ọbụla na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na gị ga-alụrụ anyị ọgụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Kolekt nke atọ n'ihi amara. Jehova, nna anyị nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, onye wetara anyị n'udo were n'ụtụtụ ụbọchị taa, were ike ukwu gị lụọrọ anyị ọgụ n'ime ya, kwukwe ka anyị ghara ịdaba na mmehie ọbụla taa, ka anyị ghara ịgbaba n'ụzọ ọbụla bụ ihe ize ndụ, ma ka e wee dozie omume anyị niile site na nchịkọ nke gị, ime ihe ziri ezi n'anya gị mgbe niile, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Mgbe anyị ga-ekpere ekpere ọra nke mmadụ. Ka anyị kpere Chineke. N'ime ekpere anyị, ka anyị cheta nzukọ nke Kraịst gbasara n'elu ụwa niile. Ka anyị cheta ndị niile e nyere ike ichekwa na ichebe nzukọ Kraịst. Ka anyị were ndị niile bụ ndị bishọp na ndị ụkọchukwu chee ha n'ihu Chineke, ka Chineke nye ha amara, nye ha ike inwe nkwuwa okwu, ime ka okwu Chineke pụta ihe, ghara ime ihere ma ọ bụ ịtụ ụjọ ijide okwu nke Kraịst n'eziokwu. Ka anyị cheta ụmụ Chineke niile ndị na-efe Kraịst n'okpuru ha. Ka Chineke nye anyị niile nkwuwa okwu, iwere ike anyị niile na ume anyị niile kwụsie ike n'ihe anyị kwere n'ime Kraịst.
Akwụkwọ nsọ mere ka anyị mara na ọ bụ uche Chineke na anyị ga-ewere obi anyị niile na ike anyị niile na ihe niile dị n'ime anyị hụ Chineke n'anya, hụkwa mmadụ ibe anyị n'anya. Chineke nke pụrụ ime ihe niile, nna anyị nke eluigwe, anyị na-arịọ nzukọ Kraịst gbasara ụwa niile na-etinye n'aka gị, na-arịọ ka i were amara gị gọzie ndị niile nyere ike ọchịchị n'okpuru ilekọta nzukọ Kraịst, ka ha were ịtụ egwu na ịhụnanya na-arụ ọrụ Chineke tinyere ha n'aka, ebe ndị nlekọta na ndị nchụ atụrụ shepherds na-elekọta nzukọ Kraịst na ikwesị ntụkwasị obi. Ka anyị cheta the presiding bishop nke Episcopal Church na America, na the Archbishop and Primate of all Nigeria, ka Chineke nye ha nkwuwa okwu, nye ha amara ime ihe Chineke na-achọ. As we pray for the Church of Christ, we remember the Bishop of the Diocese of Washington, ndị ụkọchukwu etinyere ije ozi n'okpuru ha, ka ha were amara na ikwesị ntụkwasị obi na-ejere Kraịst ozi. Ka anyị rịọ Chineke ka ọ gọzie dukwa ndị a niile na amamihe, ka ha were ike etinyere n'aka ha wee jere Kraịst ozi dịka o si kwesị. Let us pray that the people of God may honor one another and seek the common good. Ka anyị rịọ Chineke ka onye anyị niile amara, anyị na ezinụlọ anyị na ndị enyi anyị na ikwu na ibe anyị, ka anyị wee jere Kraịst ozi, jekwara mmadụ ibe anyị ozi dịka ofufe anyị na-achọ n'aka anyị. Ka anyị rịọ Chineke ka ọ kasie ha obi, gwọkwa ọrịa ha, bụ ndị niile nọ na mmekpa ahụ dị iche iche, ndị nọ n'ọrịa, ndị nọ n'ihe mgbu, ndị ihe na-esiri ike. Ka Chineke leta ha, kasie ha obi, napụtakwa ha n'ihe mgbu ha niile dị iche iche. Ka anyị cheta ụmụnne anyị ndị mmadụ nwụnahụrụ, ka onye nwe anyị bụ Chineke anyị were amara ya kasie ha niile obi, mee ka ha bụrụ ndị na-anọsi ike n'okwukwe n'agbanyeghị ihe ha na-agabiga. Ka Chineke kwalite obi ha, nye ha olileanya n'agbanyeghị mkpagbu niile ha nwere, ọ bụ ihe niile nke ha na-agabiga. Ka Chineke nyekwa anyị niile ọṅụ nke nzọpụta ya, ka anyị bụrụ ndị na-anọsi ike n'okwukwe anyị,
ife Chineke n'ime mmụọ na n'eziokwu. Ka ofufe anyị ghara ịbụ ihe na-egokwasị na otu ụwa dị ugbu a, kama ka anyị bụrụ ndị a ga-akpọ all weather Christians, ndị na-agaghị ekwe ka ihe anyị na-agabiga n'ụwa wepụ ihe n'okwukwe anyị. Lord, in your mercy, hear our prayer. Ka anyị cheta obodo niile dị iche iche gbasaa ụwa niile, tụmadị ebe a na-enwe mmekpa ahụ dị iche iche, nations of the world where we have problems. We hear about the suffering in Ukraine, especially with the inclement weather, where there is power outage and people are suffering in the most horrendous conditions of cold. Ka Chineke metụ ndị na-achị Russia aka n'obi, ha welata aka n'ịkpagbu ndị a, na ịtụ ha bọmbụ, n'ime ihe ike dị iche iche. Ka anyị cheta ndị niile bi na Palestine, Gaza na ebe ndị ahụ niile. Ka Chineke wezuga mmụọ nke ibu agha na ịgbagbuse mmadụ n'ụzọ dị iche iche. Ka anyị rịọ ka udo nke Chineke chịa n'elu ụwa dum mmadụ bi. Lord, in your mercy, hear our prayer. Ka anyị cheta obodo anyị bụ Nigeria na ekpere. Anyị mara otu ihe niile si dịrị n'obodo ahụ. Ekwesịghị ntụkwasị obi nke ndị na-achị achị na nke ndị a na-achị achị. Ka Chineke nye ụmụ mmadụ egwu nke ya. We pray that God will grant people the fear of God that will help them to hold authority and power with fear, with reverence, knowing that it is God who put them there for the blessing of the people, not for their own benefits only. Ka anyị cheta ndị niile nọ na mkpagbu n'oge a bụ oge oyi na Amerịka na ebe niile ndị ọzọ snow na-ada. Anyị lee n'anya na news, anyị ahụ otu eji enwe pileups dị iche iche, moto niile na-akpọkasa and all that. And the Lord will help us to drive with care and wisdom. And that God will minimize the accidents that happen due to the inclement weather we're having. Lord, in your mercy, hear our prayer. Let us now bring our own needs before God. God knows the need of every one of us.
But he has asked us to come before him and with prayer and supplication and thanksgiving, we should make our requests known to him. So as we bow or kneel, let us take a moment and bring those concerns we have before him at this time. Let us ask for his mercies, for his graces, for solutions to all those concerns that we have. Lord, in your mercy, hear our prayer. O God, you have given us grace at this time with one accord to make our common supplications unto thee. You have promised that where 2 or 3 are gathered and call upon your name, you will be in the midst of them and hear them. Fulfill now, O Lord, the desires and petitions of your servants, as may be most expedient for us, granting us in this world knowledge of your truth, and in the world to come, life everlasting. Amen. Let us say the grace together. May the grace of our Lord Jesus Christ, the love of God, the fellowship of the Holy Spirit be with us all evermore. Amen. Abụ anyị ga-eji kwado onwe anyị ịnụ okwu Chineke. Abụ 76. Is it? Abụ 76.
Let us pray. Open our eyes, O Lord, that we may behold wondrous things out of thy law. Grant, O Father, that what we read with our eye, with our lips, what we see with our eyes, what we hear with our ears, will come into our hearts and become for us a way of life through Jesus Christ our Lord. Let me begin by apologizing for any inconsistencies you are witnessing in our worship today. That is what the inclement weather has brought us to. That is no excuse whatsoever, and I'm sorry that things are happening the way they are. Yet we must worship God, amen? I'd like us to take a few choruses before I speak and say what I believe God has put on my mind today. We give glory to the Lord, He reigns. We give glory to the Lord, He reigns. He reigns, He reigns, He reigns. We give glory to the Lord, He reigns. Hallelujah, we give glory to the Lord. He reigns, He reigns. We give glory to the Lord, He reigns. He reigns, He reigns, He reigns. We give glory to the Lord. We give glory to the Lord, He reigns. We give glory to the Lord, He reigns. He reigns, He reigns, He reigns. We give glory to the Lord. Hallelujah, we give glory to the Lord. He reigns, He reigns. We give glory to the Lord. He reigns, He reigns, He reigns, He reigns. We give glory to the Lord. He reigns. Onye anyị na-efe dị mma, Chukwu anyị na-efe mara mma, ndị mmụọ ozi na-eto ya, eluigwe na-aja ya mma. Onye anyị na-efe dị mma, ọ mara mma, ọ mara mma. Chukwu anyị na-efe dị mma, ndị mmụọ ozi na-eto ya, eluigwe na-aja ya mma. Onye anyị na-efe dị mma. Hallelujah, Chukwu anyị na-efe. Chukwu anyị na-efe mara mma o. Elu ụwa na-aja ya mma. Onye anyị na-efe dị mma. Nkọwa mmeso ọma ya, chi ga-eji, chi ga-abọ. Ma nkọwa ya, chi ga-eji, chi ga. Nkọwa mmeso ọma ya, chi ga-eji, chi ga-abọ. Ma nkọwa ya, chi ga-eji, chi ga. Ihe ọma na-emere nwa, chi ga-eji, chi ga. Nkọwa mmeso ọma ya, chi ga-eji, chi ga. Nkọwa mmeso ọma ya, chi ga-eji, chi ga-abọ. Ma nkọwa ya, chi ga-eji, chi ga. Nkọwa mmeso ọma ya, chi ga.
Chigeji Chigabo Mam Kawaya Chigeji Digabo Tuaraya Mama Sia Novela Is it Jesus Tuaraya Mama Sia Novela Can you see a novela? I need to where I am, Mama. Is it Jesus to where I am? See ya. Can you see a novela? I need to where I am, Mama. Jesus, can you see ya no mela? I to where mama. Is it Jesus to where I am? See ya no. Can you see ya no buchuku to I to where I am, Mama. Is it Jesus to where I am? See I know. Can you see I know Bela? I to where I am, Mama. Is it Jesus to where I am? Hallelujah. Kelenu Jehovah n'ihi na ọ dị mma. Have you ever sat down? Have you ever withdrawn to yourself to ask yourself this question: what are the things that make me happy? What are the things that fulfill me? What are the things that make me feel blessed? What do I remember and I feel good inside? Sometimes it's important for us to know where our comfort zone is. Where do I find my peace? In what do I find my rest, my fulfillment, my blessedness? Where do I find myself and I feel that I am blessed? Under what conditions do I consider myself happy, blessed, fulfilled? Sometimes I wonder what it is that makes people happy. There are some people in our world today who become happy when they think of how much money they have. They are satisfied that, at least I'm sure, that I will never be in want. Probably not just because they have a good profession, but because they look into their bank account, they look into their investments, and they feel happy. I am really happy that no way, I will never lack. Now, there's nothing wrong about that. There's nothing bad about feeling financially stable and being happy about that. But is that all that makes you happy?
There are others who, when they think about the kind of family they have, they say, thank God, I'm blessed. God has given me wonderful children. God has given me wonderful grandchildren. I come from a worthy family, a respectable family, and that makes me happy. And we can go on and on and on and talk about things that people remember and they're happy. They feel blessed. God has really blessed me because of this, that, and the other. There are others who find their fulfillment in putting other people down. Their joy comes from taking advantage of people. At least, come go see na money high. Let me show him or show her that I ain't nobody went. And they derive a lot of joy in feeling superior to others in one way or the other. In fact, there are others who take pride, who feel fulfilled when they have committed crime and when they have taken advantage of other people. They're happy when somebody else is suffering. They never lend a hand of help to anybody. But when I look into the Bible, the scriptures, I see that for the child of God, there are several other things that should make a Christian happy, that should make him feel blessed. The Bible recommends that we feel blessed for so many things. And those are the things that identify us as children of God. For instance, Psalm number 1. Psalm 1, the first few verses. In fact, the whole verse, the whole chapter. Blessed is the man who does not walk in the counsel of the ungodly, does not stand in the way of sinners, does not sit in the seat of the scornful, but his delight is in the law of the Lord. What makes this guy happy is that what God has said is good, and it makes me happy to belong where God belongs. What God has said and the way he puts it makes me happy. I am glad to oblige to stay where God says to stay, to do what God says to do. If you read in that place, it says, this man that does not stand in the way of sinners, does not walk in the way of the ungodly, does not sit in the seat of the scornful. He says, whatever he does, whatever she does what? Prospers. And that's what makes him happy. That's what makes him feel blessed. The Bible says that this person who finds fulfillment in the Word of God, he is like a tree planted by the rivers of waters of rivers or something like that. What is it that makes you happy? What is it that makes you feel blessed? Are you like David who says, I am blessed when I know I am not joining sinners or joining bad people to do bad things? My joy comes from what I read from the Word of God, from doing what God says is right to do. Okay, maybe not that one. Look at
Psalm number 15 that we read today. Lord, who may abide in your tabernacle, who may dwell in your holy hill? It says, he who walks uprightly, who does righteous things, who does not speak guile, who does not have deceit in his heart. There's one line that really touches my soul. He says, the man is blessed who makes a promise that turns around to hurt him and yet doesn't change. He has made a commitment, has signed a business deal, but somehow along the line, this business deal goes bad and it's now against him. Yet, he honors what he has signed without questioning. Let me bear the loss. I'm happy to do that as long as I keep my word. That's what makes him happy. And you can go anywhere in the Bible and you find things that are said that should keep the child of God on track and make him do what God says to do. And as he does that, as she does that, she is happy, she feels fulfilled, he feels satisfied. What is it for you? The book of Micah, in the book of Psalms I'm still in Psalms 32. Verse 1 says, blessed is the man whose transgression is forgiven, whose sin is covered. Blessed is the man to whom the Lord imputes no iniquity. When I remember what God has done for me in Jesus Christ, that I now have a way of avoiding the wrath of God because Jesus went to the cross, I feel happy, I feel satisfied. Because I know that after this life, my destiny is secured because I believe in Jesus and I believe in his finished work on Calvary. What is it that makes you happy? In Micah chapter 6, verse 8 implies that the one who does what God requires of him or of her is blessed. And what is it that God requires of him or her? Number one, to act justly, to love mercy, to walk humbly with God. That man is blessed. That woman is blessed. Who acts justly, who loves mercy, who walks humbly with God. That person is blessed. In the gospel that was appointed for today, which is Matthew chapter 5, verses 1 to 12, the place or the beginning of Christ's Sermon on the Mount, we call it the Beatitudes. You will see Christ summarizing or bringing together all these things that what the Bible says should make a Christian feel blessed. Let's explore some of them. There are 8 of them. The characteristics that Jesus says a person would possess, and those should make him feel blessed. Number 1, Matthew 5:3.
the poor in spirit. Blessed are the poor in spirit. Let's get a Bible, please, if you don't mind. Because that's where the main thing for today is coming from. Matthew 5, verse 3 first. Verse 3 says, "Blessed are the poor in spirit, for theirs is the kingdom of God." So who is the one that is called poor in spirit? This represents those who, although they may be rich in the things of the world, in a spiritual sense, they feel like they are poor. They are destitute. And because they feel poor, they want to be rich by seeking after God and the things of God. They want their richness or their wealth to be from the fact that they really know God and they are walking with God all the days of their lives. They are poor in spirit. The Bible says the kingdom of heaven belongs to those people, therefore they are blessed. In verse 4 of that same chapter, we look at those who mourn as blessed. They are hurting. They are sad. Some of them are even crying. They are weeping. They have pain in their bodies or in their souls or in their spirits. And this pain may be coming from a realization that I have sinned against God and I'm not happy about it. It may be from other sources. In fact, the Greek word that is translated comfort is the same word that is used to describe the work of the Holy Spirit. Those who mourn shall be comforted. In other words, the Holy Spirit will be part of what makes them happy, because the Holy Spirit will be there to comfort them, to tell them, look, it's going to be okay, don't worry. Blessed are those who mourn, because they will be comforted. The Holy Spirit will be with them, and therefore they are satisfied, they feel blessed. That is the height of all riches, according to Jesus. Next, the meek. The meek. As I try to understand what meekness is, David Jeremiah says that meekness is not weakness. He says that meekness is power under control. You see, a horse is very powerful, right? But when you want to ride a horse, sometimes you put bits and bridle on his mouth, harness it, keep it under control. Power under control. The man who is meek, the woman who is meek, who has power but don't flex his muscle all the time to show. He says that one is blessed. You have power, but you keep that power under check, under control, allowing God, the Holy Spirit, to lead you. Says that person who has power that is under control will inherit the earth. Then he talks about those who hunger and thirst after righteousness. You see, one of them
connecting the other, each of them connecting one another. Those who hunger and thirst after righteousness, their desire is to do what is right, to live the way God wants. Those who hunger and thirst after righteousness, the Bible says, they will be okay. Verse 5, or is it verse 6 now? Blessed are those who hunger and thirst for righteousness, for they will be filled, they will be satisfied. The hunger, the thirst for righteousness will be satisfied. And when that is satisfied, you're blessed. It's like when Jesus says, seek ye first the kingdom of God and all the righteousness of that kingdom, and every other thing will be added to you. That brings satisfaction. That brings blessedness. That brings peace. Next, number 5, those who are merciful. Those who look at others when they are in trouble and their hearts go out to those people who are hurting or who are in need or who are in trouble. Blessed is the merciful, because that person who is merciful will also obtain mercy in his own or her own time of need. And for that, he is blessed or she is blessed. She is satisfied. She is fulfilled. Then Jesus continues. Number 6. Talks about those who are pure in heart. Those who are pure in heart. You look into their heart, there is no deceit. There is no bad blood against anybody. All they are desiring is to maintain that purity which Jesus says, I am holy, be holy too. They want to maintain that path. He says, those who are pure in heart, what will happen to them? Blessed are the pure in heart, for they shall see God. Be in the presence of God. They shall be in the presence of God to worship him day and night forever. Then he talks about those who are peacemakers. Those who find joy in bringing peace, reconciliation among those who are opposing one another. There are some people who their own joy comes from causing trouble, and how it is shaved and shimpi, wham, and they rejoice in that one. I got them. But no, the child of God, the one who is a child of God, the Bible says he is blessed because he is a peacemaker. He wants to resolve problems, bring peace where there is no peace, where there is chaos. He comes to bring peace. He says that person will be called a child of God. It's a blessed thing to be called a child of God. Then the last one, those who are persecuted for righteousness' sake. He says, that person who is persecuted because he is doing the right thing, and you are walking in the midst of people who are crooked in their ways and they are persecuting you because you want to speak the truth, you want to do the right thing, the Bible says, don't worry about that. You are blessed. You are blessed. Blessed are those who are persecuted for righteousness' sake. Why? Because theirs will be the kingdom of God. Do you find fulfillment or blessedness in these things?
Or are your own sources of blessedness coming from something else? Some other set of things. I wanted to challenge us to think aloud about what is it that makes us feel blessed? What is it that makes us feel happy? I mean, there are some other things which are okay, but I'm just referring to the ones that Jesus quoted. And if you think of these things, you will know that whoever decides to follow Jesus in finding these things, their anchor, their place of peace and their place of blessedness, those people are indeed blessed. So as I conclude, I ask again, where in life do you feel blessed? In what do you feel fulfilled? In what do you find yourself and you think, this is a place that I want to be forever? Let's bow, please. What makes you happy? What makes you feel fulfilled? What makes you feel blessed? It's wonderful to be comfortable, to have all the things you need in life. There's nothing wrong with that. But is that all there is to life? Or is there more that can happen in my life, in your life, that will agree with what God says should make his children happy? Father, I pray for all of us that in your mercy and in your grace, you will help us to take delight or find pleasure, find fulfillment in those things that please you. Not in our own ways or the things that we fashion out of our own humanity. If you listened, or maybe you'll find time to read again our second lesson, it talks about the difference between the wisdom of God and the wisdom of human beings. The wisdom of human beings will make the human being to feel satisfied in earthly things. Things that are passing away, things that are mundane. But the wisdom of God is higher than the wisdom of man. He says, my ways are higher than your ways and my thoughts are higher than your thoughts. Just as the heavens are higher than the earth. My prayer is that God will help us to take delight, to find joy, find satisfaction, find peace and blessedness in the things that please God. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Praise the Lord. As we sing the next hymn, Abo, is it 160? Yeah? Huh? Say that again.
That's the closing hymn. Okay. Well, maybe we should use choruses then to collect to receive the offerings, yeah? Or maybe something. Biko mgbe ndị ọbụla bụ na-enye anyị egwu anyị ga-anaka ihe onye anyị. The Lord. Hallelujah. Kpọọ ya Chineke dị mma, kpọọ ya onye obiọma. Kpọọ ya Chineke dị mma, kpọkọnụ ya bụ onye obiọma. Aga m akpọ ya Chineke dị mma, kpọọnụ ya onye obiọma. Kpọọ ya Chineke dị mma, kpọnụ ya onye obiọma. Kpọọ ya Chineke dị mma, kpọọ ya onye obiọma. Kpọọ ya Chineke dị mma, kpọnụ ya onye obiọma. Kpọọ ya Chineke dị mma, kpọọ ya onye obiọma. Kpọọ ya Chineke dị mma, kpọnụ ya onye obiọma. Kpọọ ya Chineke dị mma, kpọọnụ ya onye obiọma. Kpọọ ya Chineke dị mma, kpọnụ ya onye obiọma. Kpọọ ya Chineke dị mma, kpọọ ya onye obiọma. Kpọọ ya Chineke dị mma, kpọnụ ya onye obiọma. Aga m akpọ ya Chineke dị mma, kpọọnụ ya onye obiọma. Kpọọ ya Chineke dị mma, kpọnụ ya onye obiọma. Kpọọ ya Chineke dị mma, kpọọ ya onye obiọma. Kpọọ ya Chineke dị mma, kpọnụ ya onye obiọma. Kpọọ ya Chineke dị mma, kpọọnụ ya onye obiọma. Kpọọ ya Otu a ka Chineke anyị dị, agịdịgba otu. Otu a ka Chineke anyị dị. Otu a ka Chineke anyị dị. Agịdịgba otu a ka Chineke anyị dị. Agịdịgba ogedegba otu a ka Chineke anyị dị. Adịdịgba otu a ka Chineke anyị dị. Agịdịgba otu a ka Chineke anyị dị. Agịdịgba otu a ka Chineke anyị dị. Ogedegba otu a ka Chineke anyị dị. Ogedegba gedegba otu a ka Chineke anyị dị. Agịdịgba gedegba otu a ka Chineke anyị dị. everybody Singing Hosanna, onye ọbụla tiwere ya Hosanna. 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 Onye ọbụla na-etiri ya Hosanna.
invite the senior warden for the announcement. Good morning, everyone. My money. Happy New Year. Yes. I'm glad to see there are so many of us online. There are more online than in person today. But we are grateful and good to see all of you all, and thank you all for joining us both in person and virtually. Just a few announcements. The Mothers Union is supposed to have a meeting merely after service today in the sanctuary. So those of you who are here, please wait for that meeting. Also, the ASIAC Friday prayer meeting and Bible study will resume this year on this coming Friday in person here in the church hall at 7 p.m. Let's come together with our hearts full of gratitude and thanksgiving as we seek the Lord for direction and guidance for the year ahead. And this will be, of course, ongoing, but it's resuming now this Friday from 7 p.m. to 9 p.m. here at the church hall. Our annual meeting, the date has been announced. It's going to be on the 15th of March. So please mark your calendars. Make whatever arrangements you need to make to be here. That's about a month. Actually, I think exactly a month and a half from today. So please be here for that. By next week, we should hear from the election committee on the elections for this year. Of course, you have to be a pledging member to participate in a meeting. So please do so. We have plenty of time to do that. Do that as soon as possible if you haven't done so already. Even if you're getting automatic debits, even if you're getting automatic withdrawal from your account, you still have to pledge every year. That pledge you make every year is how the secretary and the treasurer puts together the budget for the church. So please, you still have to pledge. It doesn't matter if you're getting automatic debit, you have to pledge every year. And even if you're already a member of the church, you have to pledge every year. Your membership is one thing, your pledge is another. So please pledge if you haven't pledged already. That allows us to put things together. As the council works on putting the annual meeting together, that budget is very critical. So if you haven't done so, please do so. And our digital team, please share how folks online can pledge, as well as those who are here in person. If you want a paper pledge form, please see our ushers in the back. All praise be to God. Love to say thank you to all of you who were able to come out in spite of the weather. Hopefully, by God's grace, as they are forecasting from this coming week, we'll be warming up, and hopefully next week will be better. So thank you for coming, and I pray that you get home safely. Let us bow our heads and pray together to conclude the service. As we conclude the service, I want to remember Mrs. Iwanyawo, whose birthday is exactly today. I'm sure the inclement weather made it difficult for them to come all the way from Virginia, where they live. So let's pray for her. Thank God for adding another year to her life, and use her as a point of contact to remember all others who are celebrating their birthdays this week. Let us pray. Our dear Heavenly Father, we thank you for all the blessings of this life. We thank you, faithful Father, for seeing us through this time of worship. We ask that you receive us and receive our worship and be glorified in the things that make us happy, the things that make us feel blessed.
We pray for our sister, Mrs. Igbo Anglican, to whom you have added another year exactly this day. We pray for her, O God, that you will grant that she will spend her life in good health and strength, and that her faith in you will never wane, will never go south. Lord, we pray that you will sustain her by your grace, and grant that the new year she has entered will be a better year than the last one. Bless her going out and coming in. Uphold her with your right hand of victory. Heal every sickness and provide every need, we pray through Christ our Lord. Amen. We use her as a point of contact to remember all others who may be celebrating their birthdays this week. We ask, O God, that your blessings will rest upon them, that they will continue to serve you and worship you in spirit and in truth. Lord, as we conclude our service and depart this place, we ask that you take us home safely, that you guide us throughout this week in all that we do, in the places we go to. Lord, grant that we will not be involved in any accidents, but that your grace will be sufficient for us. For our children who go to school, for our people who go to work and back, Lord, preserve and protect your own, we pray through Christ our Lord. Amen. Let your name be exalted in all our lives, Father. Through Jesus Christ our Lord. Amen. Now the peace of God which passeth all understanding, keep your hearts and minds in the knowledge and love of God and of his Son, Jesus Christ our Lord. And the blessing of God Almighty, the Father, the Son, and the Holy Spirit be with you now and forevermore. Abu 160.
the last verse. Onye nwe anyị nọnyere unu. Delaware. You go see how they were there for like a week. Yeah. Oh, yeah. Did you just for graduation? You were in Nigeria when she graduated. Oh, yeah, yeah.
Shout hallelujah, hallelujah, shout hallelujah, hallelujah, for his mercy, hallelujah, hallelujah, for his blessings, hallelujah, for protection, hallelujah. Glory be to God in the highest. Hallelujah. Glory be to God in the highest. Hallelujah. Brother shout hallelujah. Sister shout hallelujah. Brother shout hallelujah. Oh, hallelujah. For his blessings. Hallelujah. For his kindness, hallelujah. Everybody shout hallelujah, shout hallelujah. Brethren shout hallelujah, oh, shout hallelujah. Glory be to God in the highest. Hallelujah. Glory be to God in the highest. Hallelujah. Shout hallelujah. Oh, shout hallelujah. Brother shout hallelujah. Hallelujah. For his blessings. Hallelujah. Sister shout hallelujah. What manner of man is Jesus? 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 Hallelujah. He made the blind to see. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He made the dumb to talk. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He made the deaf to hear. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He gave his life for us. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He loves the little children. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He gives us joy each day. Hallelujah. What manner of man is
Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. He is the King of Kings. Jesus is the Lord of Lords, Savior of the whole world. He is worthy to be worshipped and to be praised. You need to worship Him, my dear brothers and sisters. Brethren, follow me to worship Him, for He is your King and also the King of Kings. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. Hallelujah. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. sin of fearfulness, unbelieving of the word of God, adultery, fornication, and abortion. God sees them, cheating, murder, lying, bribery and corruption that has failed and polluted our land today.
idol worship in the modern ways today, dancing and the pride of life therein. Among thieves, you are included. Please, God is warning you right now to repent. Others think their self-righteousness can save them, but only accept Jesus. Call him into your life. He will set you free, and you will be free indeed. Please, you do it, and make sure you make it right now. Oh, what a blessing if you come to Jesus. He died for you. He came to save you. He came to set you free from Satan's bondage. Will you deny and have eternal life? This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your words cannot set you free if not Jesus. Oh, sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you